stand up for Jesus. Yes, soldiers of the cross, lift high His royal banner. It must not suffer long. I have victory, from victory is our shine. Oh Adonai, every foe is found. Our Christ is Lord indeed. Guzoro for Jesus, oh my God. But now, you must stand up for Jesus. Either you stand up or paralyze. Orotu, my brother Joshishi Guzoro. You must stand in a gap for God. Because because of you and I. But let me tell you, Chineke alala, Onabiozo. Guzoro for Jesus. Stand up for Jesus. Yes, soldiers of the cross, lift high His royal banner. It must not suffer long. I have victory, from victory is our shine. Oh Adonai. Okay, meruola mam. Ewo. Okay, meruola. Yaka Jesus neku. Jesus neku. Ewo mamo. Ejemanamo, alamanamo, amara Chineke agayeko. Alamanamo, amara Chineke agayeko. Fire! Na bali mgbe niile. Amara Chineke agayeko. N'ụtụtụ na bali mgbe niile. Amara Chineke agayeko. You that trust in God, God will never disappoint you. Onye kwanu Peter kara bunde sete pro mahibu iwuru Peter mi achi mmagi n'obo lekele be Chineke ekeji Chineke were oil were mineral tiebe anya akwanwo Chineke asha ma kada aga masigi wefu pipe ke mi ebe mi cho ilu gi niile bodu Chineke aga na-egbu eligwe mma aramada o gba ishere ho ụwa otu ihe nwa aweli aka elu akajime ya because here we will work as Chineke were anyị ti ime ya si anyị lekọ ihe niile n'ụwa Peter pra mma ya na ndụ alele ya bi ebe achọ onye lekala Boko Haram no si anyị gbalaga ekidnap mma na ebe ezu oshi ebe. This is the sign of Peter in the world. Chineke setụpụ aka Peter ebe nọ napụ Peter mma were okwute nye ya. I prefer okwute than igbu mma. Peter, put back your knife. Egbulu onye ga-elifu. Peter, Chineke egwekwala ha ọjọọ. Ta, Peter, go back. Peter, okay, meruola mam. Hallelujah. Okay, meruola. Yaka Jesus neku. Jesus neku. Ewu mamo. Ejemanamo, alamanamo, amara Chineke agayeko. Chineke wicked disappointing. Feme fane mejemanamo, alamanamo, amara Chineke agayeko. No tutu
ọbara ya na-eme ọnụ ụzọ ọbara ji na-emeghere ọ sịkwa ọbara ya ọbara chi ọbara chi mee eziokwu eziokwu ọbara chi na-eme sọ ihe na-asọpụta n'ododo ọbara ya ọbara chi mee oh Adonai ọbara chi na-emeghere m ọnụ ụzọ. Ọwụ nini, what is troubling you? Onye gbagbuga gị ka arapụ mgba niile n'ụzọ gị na Jizọs dere du bikos ọbara Chineke ji jisụ na ha ma ya abịaga ya bịara n'ụzọ gị ya gbọọ ya kụọ ya chim ọnụ ụzọ eme wii ọnụ ụzọ akụghe bikos ọbara Chineke mere gị ọnụ ụzọ eleta stumbling block n'ọnụ ụzọ gị na Jizọs dere du na Jizọs ikpere niile ga-egbu n'ala ọbara chi ọbara eji anapụta ndị eji mmenụ onye kere eke ya were nwayọ were onwe ya onye kpuru isi ga ụzọ onye ihe na-esiri ike n'ụwa ọbara chi ọbara na-emeghe n'ụzọ gị ọbara chi na-emeghe ọbara chi na-emeghe ọnụ ụzọ nke chi echi nwanyị dị mgbe asị gị ọbara ya ọbara nsọ ọbara mere nwanyị agaghị amụ nwa dododo ọbara eji gbapụta ụwa n'obe ọbara chi mododo ọbara do oh yes Lord ọbara na Jizọs ikpere niile ga-egbu n'ala keretu na Jizọs amen. Ọbara Chineke emeghela ọnụ ụzọ ịchọga ego ịchụrụ ụgbọala arị mma ịchụrụ moto ọbara Chineke ji jisụ na ha maka ego ya ka onye chọrọ ọganiru ka onye chọrọ nwa ka onye chọrọ ịdị mma n'elu ụwa ọbara Chineke emeghela anyị ọnụ ụzọ go you into the world and multiply jee ụrụ mụọ Chineke egbeziela anyị ụzọ n'aha Jizọs ọbara ya na-emeghe ọnụ ụzọ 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 ọbara Chineke ri ahụ ebe anyị nọ ọbara ya ka onye nọ n'ime mgbanwu nlenye n'ihu m lele anya n'azụ m nlenye na-akarị ma tụgharịa n'aka ikpe m ma ele anya n'eluigwe nle anya n'elu ụwa m bụrụ onye eziokwu anya m ga-ahụ ewu nwa m ntị m ga-anụ dede ọnụ m ga-ekwu ewu m obi m ga-eche dede ewu nwanne m ihe ga-eme ihe ga-eme ihe ga-eme tell me ihe ga-eme my brother emechiri anya ga-emechi ọwa iwu bụ esi kwesịrị inye Chineke testimony Chineke emeela gị ihe ọma kemgbe mee ka abụọ mee ka atọ ikele Chineke ara gị ahụ ị chọrọ si Chineke sọfaketi ya gị ọwụ onye nyere ya enye bikos ekele onye akịdị ya gwa ọzọ Chineke ọ gbalibeghị onye jere je
zuo ọgwụ ụra ijiri eje zuo volu 5 iji arahụ ụra ịzụkwara volu 10 iji ete ya Chineke ahụ mere gị gaa arahụ mee gị ga ete ya kụrụ mmịpa jee na ya onye ri ya amama amasị amasị ugwe narị atụ egwu ọgaranya na-asa afụ ụmụ ogbenye onye nụ n'elu ọgọdọ ya na-akpụ n'ala ụkwụ oversize ka oyi oyi normal size I know go beg for bread. Oh me, I know go suffer like I know go beg for food. God of miracle, nah, my Baba. Oh God of miracle, nah, my Baba. I say God of miracle, nah, my you did do me better. God of miracle, nah, my Baba. obi na my papa Chineke mee na bread were butter tee ya mee na tii juru oyi si ṅụrụma ọwụ mpam ka onye ga-arịọ nna ya bread ya were agọ nye ya ọ naanị Chineke wee onye ga-arịọ bread ya were bread nye gị Chineke si ọwụgodị na mmadụ ekere ka a ga-efe ya na ya ga-akọmandị okwute efe ya ịwụ mmadụ ịnụrụ nga ahụ Chineke si okwute fee ya ekpona m gị anyị wụ mmadụ ga-efe Chineke maka Chineke wụ mpa anyị onye te nrụrụ ụdụ wasị mpa ya good morning mara si dị na nsọọla mpago ite nrụ in the morning si Chineke good morning o dizavụrụ ya onye rịa ya gara ahụ te ya enwere onye rahụrụ n'ụma mgbe o ji te ha Chineke nye gị matrasị were pilo pee gị si gị rahụ ma kete ha without no good morning Chineke asha amaka onye ọwụla ekele hụ gị good morning setịpụ aka ntị nwụrụ amụ ebe ọ nọ taa ya wala dị mma mọnchụarị ya mara si onye tenyere anụ respect is a reciprocal ịwala ya ngwaga gị kelee Chineke good morning were ihe Chineke deserve nye ya so that Chineke were ihe deserve nye gị because ọ wee enyeghị isi izi eke Chineke agba gị nkịtị ga-agarị m atụrụ enwe onye nche nye Chineke ke ya Chineke nye gị ke gị were ke Siza nye Siza were ke Chineke nye Chineke ịgwọla Chineke abacha nye ya Chineke ọna ka ara bụ ndị na-efe Chineke n'ezi mmụọ na omume Chineke aghaghị ileta unu n'ezi mmụọ na omume ya hallelujah amen. No go suffer at all. I got me beg up for bread. God of miracle, nah, my Papa. God of miracle, nah, my Papa. When you marry, see the way. Oh, Jobera, Mwana, Fumu, 1 year. Yes, the Buba, we're going to take a
anyị Chukwu mee onwe gị ihe gbara gị arịa ya mere ji ọnụ wee si n'ịbụkwa nna m etinye kele ji otita njubianụ onye ka gị bute n'iwu gị si gị baba tenki eze imekwe nkọma ike dị n'ọbara ike dị n'ọbara ike dị n'ọbara nna m ike dị n'ọbara ike dị n'ọbara eze ike dị n'ọbara Jizọs onye si n'ike adịghị ike dị n'ọbara ike dị n'ọbara ọ bụ ọgbanje si n'ike adịghị ọ tọrọ asị ike dị n'ọbara ọ bụ owu mmiri si n'ike adịghị n'ọbara ọwụ n'uju ụwa si n'ike adịghị n'ọbara onye asị ike dị n'ọbara ele onye bịara si ike anụ họpụrụ Chineke onye kwurucha Chineke enwe ike ịnọ nga ịnọ Chineke a na-emeghe ịrịba ama ịnọ nga ịnọ Chineke ekewe osimiri uhie ga-anụrụkwa na-ada to the power of God. Onye jiri ụyọ dibịa ọ ga-asị Amadioha leno Chineke kere ikwelo ọ gbakwala Chineke ga-anụrụ. Why are you deceiving yourself, my brother? Why are you deceiving yourself, my sister? Stand up and say no to your defeat, because ikwere Chineke azọma gị. Ị nwara ihe gwara gị ọ bụrụ Chineke akpụruola ma chai holy ike na ọbụla Chineke. This is reality studio transmitting life ọwụkwa spiritual anyị n'ugbu oziọma Chineke administration of the gospel. Anyị na Bible isi agarịga onye nwere ntị ya nụrụ ịmara asụ ya sụọ n'ikwe gaa ma asụ. My brother sụọ ya kwụ ifufe enigwe ga-eburu m mgbe m ga-ahụ Abraham ya lada m mana ndị nsọ anya m ga-ahụ onye nzọpụta manya ọ ga-abụ olemwe ka ifufe ka eluigwe ga-eburu m mgbe m ga-ahụkwanụ Abraham ya lada m mana ndị nsọ anya m ga-ahụ onye nzọpụta manya dedebo wakere m Moses taa Jema wedra moto kpọọ gị na kwip game arrive eluigwe Abraham na Moses ga ahụ. But holy man ọnwụ 150 years ọ ma m chọrọ ihe Abraham na ndị Moses. But for now ebe Chineke ekechiricha anyị nọ n'ebe aga ma n'ebe tebe mmanụ mechie ya emechie were tụntome na forward march. But for ndị tụrụ Abraham na Moses, my brother, ịnwụnta owechi Abraham na Moses erula gị aka. Abila nwa bụ eze aba nsukpe Richmond ọhụ na Abraham na Moses by now. But I, holy man, Imaduru, Oti Baba, Obi Jesus, for now, 150 before now Abraham na Moses.
onye zo mega bịa kụrụ anyị Chineke kwere ka nka nkracha nọ n'ụwa weta ihe onye zo mume ekwele ka nwata nwanne m bulie ya ewu bulie na ya ndị sontra bulie ya ụmụ Chineke bulie ya asị bulie na ya asị bulie ya ya n'ụwa niile onye ezi omume ọ kasị ihe niile onweghị ihe kacha biko a Chineke kacha ihe niile. Ele ebe ekwensu nọ mgbe e kere ụwa? Ele mgbe ekwensu nọ ebe si let's create man in our own image? Ekwensu nọ ole? Ele ebe ekwensu nọ mgbe e kere ụwa? Ele ebe ekwensu nọ mgbe e kere mmadụ n'oyiyi Chineke? My brother, why are you deceiving yourself? Let's just tell ourselves the real truth. Chineke nwe ebe. Either you believe it or come desulike. For me and my family, for reality studio, and you believe na Chineke nwe ebe. Me chọrọ ya me chọhụ ya. A Chineke nwe ebe. Aya kere ebe. Ka Adam na Eve. Ya unu ebe ọmụmụ si bido. Ọmụmụ osi ole, osi aka ekwensu bido. Agị nọ ma were aka gị kpọọla onwe gị onye akamụ. Kpọọ Chineke n'ezinụlọ gị. Chineke bịa gba ekwensu olipansi. Ekwensu na shi arụ obe m aka. Call God into your house today, so that your house will be delivered. In Jesus' name, I and my family, holy, nsọ. Chineke nwe ebe. A Chineke kere anyị ebe. Onye ọbụla n'ebe ọnụ mezie Chineke ya mezie gị. Thank God, God will be grateful. Na were alibasa na onye os nye anyị shairie. Ọwụla o shere anyị ga na-ekwu obe Chineke. In the name of Jesus we pray. Amen. Holy nsọ.